mma buru nsogbu gị bugara Chineke ike si n'ọbara ya iwe onye oshi were onyinye bugara Chineke tara ya mma buru nsogbu gị bugara Chineke ike si n'ọbara ya iwe onye ara were onyinye wegara Chineke tara ya mma buru nsogbu gị bugara Chineke ike si n'ọbara ya ihe nwere ka m ga-enye nna ihe nwere ka m ga-enye nna ihe nwere ka m ga-enye ya ọkụkọ were nụ ya were ya onwe m nye ihe nwere ebebula akwa ebe ị gaje n'ụlọ nsọ m ga-enye gị ngarị ma kama a ga-egbu gị n'ụlọ nkịtị ka egbuo gị n'ụlọ nsọ gị nwa ọka Simeon n'ụlọ nsọ wotu ụmụazị ibe gị mgbe Pita gara na Ninivite ka a ga n'ọnụ azụ na mkpụrụ ụbọchị 14 pụta na Ninivite ote were ya so Chineke ngwa n'ime ụlọ nsọ ka e were okwute ote tọọ ya tụgbuo ya ya agaba eluigwe ka nwụọ na n'ụlọ nsọ fada ọbụla riri gị ugbu ihe oriri iwu ọkụkọ nsọ onye nyekwere ya mụ na onwe m adị nsọ ịghọtago ihe nwere ka m ga-enye nna ihe nwere ka m ga-enye nna ihe nwere ka m ga-enye obi n'igwe ma m enwedị ihe mma bụrụ onwe m nye ya